igwe ọkụ o si mee ana m ekele ụmụ Igbo niile ọ nọ n'ụlọ na ọ nọ n'ama asị m udo dịkwa ọnụ n'ofu n'ofu ewe m na-ekele ụmụọlụ province and welfare association na Grat Austria asị m ọ ga-adịra niile mma okolobịa ose tiena ose tiena bịa gbara okolobịa ose tiena ose tiena bịa gbara agbọghọbịa ose tiena ose tiena bịa gbara agbọghọbịa ose tiena ose tiena bịa gbara okolobịa ohi tiwena ohi tiena bịa gbara okolobịa ọcha jiana ọcha jiana bịa gbara okolobịa egbe ya halitewena egbe ya halitewena bịa gbara egwu ndị ihe ọma na-adị mma bịakwa gbara egwu m ndị ihe ọma na-adị mma bịakwa gbara egwu m ndị ihe ọma na-adị mma bịakwa gbara egwu m bịakwa gbara egwu m ekwe na-akpọ gị bịakwa gbara egwu m bịakwa gbara egwu m ka ichefuo mkpa gị bịakwa gbara egwu m bịakwa gbara egwu m ka na-enwe aṅụrị bịakwa gbara egwu m oluo na bịakwa gbara egwu m na-ekwe na-akpọ gị bịakwa gbara egwu m bịakwa gbara egwu m ka na-enwe aṅụrị bịakwa gbara egwu ekwe na-akpọ gị nwanne m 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 bịa ka ị nwere onwe gị nwanne m bịa ka ị nwere onwe gị nwanne m bịa ka ị nwere aṅụrị nwanne m bịa ka ị nwere aṅụrị nwanne m ekwe na-akpọ gị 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 bịakwa gbara egwu m ana m ekele Maazị Vitalis Mmadụka Nlebedum ebu chairman Olu Province and Welfare Association Grat Austria onye ọmasị obi ọhịa the Delta Side Local Government Area of Imo State eziokwu udo dịkwara gị anakwa m ekele Mr. Collins Ibe Remy Martins onye ọmasị Ụmụọfụ Ọkịja obodo mara mma na-ewu ewu na Anambra steeti onye ọma China man ya dịkwara gị mma ezi ọyị m kedu maka Ogbuefi Agụ na-abụ Chinedu Agụ MD Kintelis Nigeria Limited onye ọmasị Amaokwe Inuidi Local Government Area of Enugu State ya dịkwara gị mma onye nke m na-ekelekwasị Chief Ejike Divinus Odogwu one of Tiamak Austria eribota nmasị n'Imo Inijike Ọka Local Government Area of Anambra State nwoke ọmụdo dịkwara gị mgbe ka agbalịa na egwu a ebeji eme ka ọ bụrụ egwu
Golden Mart of Vienna, Austria. Chibret Achinike. Ezinwa Simbeke. Isi ala mba anọ, Imo State. Ọnụ na-ekwuru ọha. MC Award winner 2016. Osisi na-amị okwu. Udo dịkwara wezi ọyị m. Kedu maka Baba Ike? Ike Okeke. Obere agụ n'uli. Inihi a local government area of Anambra State. Aka na metụkọ mgbe ụgbọala dị mma. MD Ike Motors Vienna, Austria. Udo dịkwa wezi ọyị m. Ọ ka o si mee. Lekere n'obodo anyị bụbu sọ mma na gboo gboo. Ka ndị ajọ mmadụ jide gasa isi ya. Mpụ na-arụ wee werezi ọnọdụ. Egwu oji ezi onye ukwu na onye nta aka. Onye ọbụla gasa obodo nna ya. Asị m ala ga-edo ya n'azụ. Ọ ka o si mee. Egwu atụwo m n'obodo nna m. Egwu atụwo m n'ala nna m. Gwaraja mma nwoke bịakwa nụrụ olu m. Nwaanyị bịakwa nụrụ olu m. Nwata bịakwa nụrụ olu m. Okenye bịakwa nụrụ olu m. Ezinụlọ bịakwa nụrụ olu m. Nye nwoke hụ tigbakwa arọ. Nye nwaanyị hụ tigbakwa arọ. Nye nwata hụ tigbakwa arọ. Nye okenye hụ tigbakwa arọ. Nye ezinụlọ hụ tigbakwa arọ. Nwoke gwaraja mma, nwoke gwaraja mma, nwaanyị gwaraja mma, nwaanyị gwaraja mma, nwoke gwaraja mma, nwoke gwaraja mma, nwaanyị gwaraja mma, nwaanyị gwaraja mma. Ọ ka o si mee. Ugboro ka nwaanyị ga-egbu efi tupu ọzaba ogbu efi. Kedu maka ogbu efi John Okoye? Nwa Chinemere Nwanọ n'Okporo na local government area of Imo State. John Oyezoyi m. Isokara ndị nọ mma n'obodo. Ọganya zoro ezo. Ezoyi m na ị ga-adị o. Ọgịnịga ọwụwa. Ọ sị m ka ere ya ejigbote nwanne ya o ji mere nna ọ hụrụ n'anya. Kedu maka Ogbuefi Kalisis Okoye? Abaraka nke izi n'Igbo land. Nwoke dị ebube. Onye nweghị nwere ife o. Udo dịkwara ha. Lezioni Prince Carlo ogbe nna ya. Undisputed Carlo. Onye ọma hụrụ Igbo n'anya. Ejibeta nwa si aka anọ Hafia na Abia Steeti. Egwu atụwo m n'obodo nna m. Prince Igwilo sara m osila. Elekwana ihe egwu na-atụrụ gị na be nna gị. Engineer Wiper. Aka na-arụ egwu dị mma n'obodo. Ị na-ajụ m? Ọ bụ mgbe na ihe ọjọọ aka na n'obodo anyị Naịjirịa. Oke ọchịchọ na ogbugbu akarịala n'obodo. Kidnapping abụrụ isi aka ọrụ mmadụ. Arụ. Oke ihe isi ike na-agụ egbusara ụmụ mmadụ n'obodo. Mmanụ petrol Chineke nyere anyị. A na-atụzi anyị n'ọnụ. Ọ bụzi ihe eji eme politiks. Lee anya na 21st century anyị nọ n'ime ya. Nigerian politicians ka nọkwa na-ekwu anyị nkwa okporo ụzọ ọma nakwa ọkụ na mmiri, mana otu abụ n'ezi. Ndị okwere nkwa emeghị eme, ala ga-edo ụlọ n'azụ. Mana Chukwu emesigoro anyị ihe niile nke fọdụrụ nọzi anyị n'aka. Oke straịkị oge niile ekwekwaghị ụmụ akwụkwọ tinye uchu n'akwụkwọ. Ndị nke gụsịrị agụsị enweghị ọlụ. Ndị nke nwere ọrụ enweghị promotion. Security nkọ. Ebe ahụ bụ aga. Ori na amana kidnapper ewere gwa ọnọdụ n'obodo. Ma ya dịba. Mmiri esigo n'isi gbarụọ. Ka ọ bụ enubeghị na mma isi ala bekee lọta ala nna ya. Ndị
kidnappers nakwa ndị omekome edula ya mmụọ ebe a na-achọ dọla, euro nakwa pounds. Ma lọtachie n'obodo nna ya ọ na-ezogharịzi ezogharị. Ụmụnne na ụmụnna m obodo adịbakwa na egwu o. Elu akaghị aka, ala akaghị aka, ma ya dịwa. Chineke lekwa ụmụ gị o. Mana eme n'ala ogbo nwa gara aka ga-ekwo na ọkụ na-agbara be nna ya wee rapụ ije ọgara eji wee mara ya. Kedụzi ihe anyị ga-eme? Ọ bụ ije ndị ọchịchị na ndị polisi ka ha jikọọ aka ọrụ wepụ aka enwe n'ofe tupu ọ ga-aka mmadụ, maka na mkpọrọ ọbụla na-adị ọcha bụ aka mbebere ya. Okwu ekwusigo, nke ọzọ dịzara ntị. Ọ ka o si mee. Chief Mokafọ Chibueze ị nọkwa ebe a? Osisi pụtara ihe one of star mark Ọstrịa. Osisi na-amị okwu, o ji okwu eme nka. Ọkwa isi onye ọ na-eji ekpaba ego na ihe eji ego eme n'ụwa karịrị akarị. Esi Nwesa Ezifite n'akụ atọ local government area of Anambra State. Eze Binelu udo dịkwara gị o. Kedu maka ezi nwanne fada Chief Austin Chibuike Nnadi Chinego one of star mark Ọstrịa, Ebu Chairman African Panther Football Club of Ọstrịa, onye nke mistra ndị ji biri n'obodo, onye ọmasị nkume na Njaba local government area of Imo State, onye eze ụmụ okorobịa ya wee gwere ụlọ ọgbụgba na-ekedekpasị ezigbote ọkwụ aka m, onye na-eme ka m si eme, Chief Ifeanyi Chukwueze Nwosu Ezugodi n'obi, nwa mụ n'ụkọ nwa, aka na-emewe egwu highlife dị mma, nwoke dị ebube, onye ọma si Agụlụ Izu Igbo Anambra State, onye nke m udo dịkwara gị o. Our leaders wake up o. I na you know. Our leaders wake up o. I na you know. Police wake up o. I na you know. Police wake up o. I na you know. Chukwu gọzie unu. I na you know. Ana m ekele unu. I na you know. Werenụ obi Chineke. I na you know. Ewere obi Chineke ọ ga-adịrị anyị mma. Anyị na you know. Ọ ka o si mee. Ana m ekele eze oyi m Ifeanyi Udafọ anyị ego, onye ọma hụrụ Igbo n'anya, ezi nwasị Isuọfịa na-aga Ọta local government area of Anambra State. Akụnna ya kelere m ụmụ Igbo niile na County State Ọstrịa, nwoke obiọma, onye nwere ihe, udo dịkwa gị onye nke m, anyị odogwu ebejie ya bụ ego eruo n'ọgbụgba ọgbụgba mee ka ọ bụrụ egwu igwe. Kedu maka ezi oyim ọma onye isi ọkanga na Linz Ọba Ọstrịa, Chief James Okoli, agha na Ọsụmenyi, a na-ekwu ekwu a na-eme eme, onye ọma si Ọsụmenyi Nnewi State local government area of Anambra State, onye nke m udo dịkwara gị o, na mmiri dịkwara m onye ọma. My greeting also go to my personal person, Mr. Victor Ihine, Able Treasurer, National Association of Nigerian Communities, Nanka, Austria, and also the overall Vice Chairman of Asian Community in Austria, that ownership of Austria. White so, Headman, I greet you. Monye jinu we mono, Unanugo,
onye ji n'uwe m ọnụ onye ihe dịara mma tata onye ka ọ ga-adịrị echi ihe onye ihe siri ike tata echi ọ ga-adịrị gị mma nwanne m onye na-egwu tata n'ụwa echi onye ọzọ ga-ewukwasị ike ịmara ma ihe mmiri ezura n'elu ụwa emesịa nwụ ga-etiriri onye dara ogbenye tata ị ga-abụkwa ọgaranya echi nwaanyị na-amụbeghị nwa n'elu ụwa nwa mgbe ị ga-ekuru ejima n'aka ọnwa egbughị nwa mkpe n'ụwa emesịa na ọ ga-eto ogologo ọnwa egbughị ji ejiri kwa aja eziokwu ọ ga-epu ome echi ọkụ onye dị ndụ n'elu ụwa ya kere nwa ọ na-amụtaghị ụdị onye chi mere eze n'elu ụwa onye iro na-eme na nkete ngwa kwesị m ihe ga-eme n'ụwa kwesị m ihe m